Geenụ ntị kịta ka m pịa unu ule. Ka m pịa unu latest. N'anya ka m kọọrọ gị, ọ bụrụ na mmadụ ịma ha kpọọ gị na fon, kọọrọ adịghị agha abata na kọọlụ gị. And nọmba ya adịghị na fonu gị. Ọ kpọọ gị na fon, na-ekwu okwu adịghị agha. Ụdịka okwu oyi ekwu. Ịma na onwe ife ọ chọrọ ikwu. Ife ị ga-emerụ mbụ, gbanyụọ the phone, si ya kpọọ gị 10 minutes ka ịghọta ife isiri n'ọkụ. Ọ kpọchighazie gị 10 minutes ya, tinye phone gị na record. Ọ na-ekwu ihe ọ na-ekwu, ị na-erekọdụ ya. Ị na-alasite okwu n'ọnụ, ị na-erekọdụ ya, ọ na-ekwu ihe ọ na-ekwu. Ọ kpọchaa kọl, ịgbanyụọ. Esokwana ya aka ọnụ, ekwukwana anything. Just na-arasite okwu n'ọnụ na-erekọdụ ya. Irekọdụ chaa ya, ise na-ere 1 or 2 people. Ha ejide as evidence. Maka na o nwere onye ihe a mere, a lady. Ọ bụ na the lady dị fast enough, ọ dị wise, ọ dị very intelligent. Wee rekọdụ ihe niile ndị ahụ gwara ya. Rekọdụ ihe niile onye ahụ kwuru. Orusi ụbọchị akpọrọ the person, ọgọba agọba. Ewepụta the record. Ifere wee bụrụ nke ya. So ihe m ji agwa gị ihe a bụ na ya dị wise, dị fast, dị very intelligent. Ya dị very intelligent, dị wise enough. Ịghọtago? Ọzọ dị ka nwanne ụmụ agbọghọ gee ntị. Ọ bụrụ na nwoke ịma ahụ kpọọ gị na fon, iji hụ nọmba ya, ọ kpọọ gị na fon. Ihe ị ga-eme bụ ya sị ya, hello, who are you? Where are you calling from? O wee sị gị, n'ọsụsụ person ka ọ bụ. N'ebe a ka o si akpọ. You say, how do you get my number? Ka eke isi wee nweta phone number m. Ọ sị gị forget ya, no just forget ya. Ọ bịa na-praise gị, na-asị gị I love you, na-hype gị. Na-emaka, I love you, I like you, I want us to be friends. Can we be friends? I want you to be my friend. You see, a young man, for the last time, Kek is where my number. How do you get my number? It didn't mean I'm makande set up Erika. How can I call him get chance again? Don't call this line again. Block wire. Cut all the phone. Cut all the call. Block wire. You gotta go. Get chance. Maka onwere egere ihe a mere. Ọgbasa marriage ya n'ozidi. Because not is so cheap. O nwere girl na chinudi fiancé wee nye ndị oyi ya nwoke, ndị oyi fiancé. Nya onye chọrọ ịnụ ya nyere ndị oyi ya phone number the girl ka akpọgo the girl maka o kwesị after the girl. Ụmụagoro ụdịrị mmadụ ọ chọrọ ịnụ. Ewe kpọọ the girl. Ọ bụrụ na the girl dị so cheap, anaghị hype ya. Ọ na-asị ọ na-amụgheri ịmaka thank you, ọ na-amụgheri. Ọ sị nne na-achọ m ịfụ gị, ya bịa nsoso place. The idiot wee machapụ. Ọkwa ya ka akacha like na ụmụ nwoke na-alike ya n'ọmaka. Wee je visit nwoke ọmara nọ set up. Ihe niile ahụ ya na-ekwu na phone, ihe niile ha mere, wee rekọdụ send ya fiancé chọrọ ịnụ ya. Ebe a ka marriage na wee end up. So, ị kwesịrị ịma ihe gị bụ young girl.
be at check, be at alert all the time. It's not so weak, it's not so cheap and local. Before mad na afuge, ifuge. Onye kwa ka eji si na ma achaka. Nwaanyị n'obi isi ika amahụ dịrị mmadụ ebo na ha amụta ga ịma mmụta mụ. Ada amụ dịrị maka adị very intelligent. I'm a very intelligent woman. Before na afụ ma afụgo nge amụ anya ka azụ. So ị na-edire mma ihe mụrụ anya ka azụ. Abụ na onye anyị na-enweta easily. Onye na fall in love easily. Onye dị so cheap. Anya gị saa mụrụ anya ka azụ. Kọrọ ịma abata dị fast enough mara ihe ị ga-eme. Ịghọtago? Ị adị very very intelligent. Mụrụ anya ka azụ. Anya saa, anya gbaa. Ịghọtago?